mmadụ ekelekwe m na abịakwa m ọzọ n'ụbọchị taa. Ọmụ ọnwụnwa fọm onye ji ya eziokwu Chineke ga-adị na soshal midia maka na anyị na-agbasa eziokwu ebe a. Enwere m nkwa na m ga-akọwa ihe gbasara ahịa na n'ụbọ nanọ mmụọ anọ ndị Igbo ji eme ihe ike, mmụọ anọ ndị Igbo na-eme. Achọrọ m ka ha nọtụkwuo ya aka. Mmụọ anọ a ndị Igbo na-eme, agwara m ụnụ na ọ ya wụ the 4 pillars of the world and the 4 forces in the world. Kama na ndị ọcha bịara were nghọrị ka anyị ghara ịma ihe ha ma, ka anyị were ohu ha, maka na ha mara ha anyị were ohu ha enweghị ihe anyị ga-ama. Then the Bible says, "O slave, obey your masters. We are the masters. They are the masters, and we are the slaves." But atọrọ mara ya mana atọrọ ofeke ofe isi n'ọhịa. So Igbo nwe mmadụ kere ihe anyị na-ekwu bụ na ahịa na n'ụbọ na anọ a wee awụ mmụọ ji ọdịnala na omenala ndị Igbo. And dịka nsi gwụrụ na mbụ, ọdịnala na-abịa n'ike na ebube ya. Ọdịnala na-abịa n'ike na ebube ya. Kedu ihe mere ji eso na ọdịnala na-abịa n'ike na ebube ya bụ na Eke, Orie, Afọ, Nkwọ, we are mmụọ na anọ. Here are the 4 pillars of the world and the 4 forces of the world in the world. Mmụọ na anọ bụ ebe a ka ndị Igbo hiwere ọdịnala na omenala. Kpatara na ngwa onye Igbo na-aga ọfọ, ị ga-eburiri ụzọ kpọọ mmụọ a Eke, Orie, Afọ, Nkwọ. Enwere m chọrọ gwa onye Igbo na-emere mgbe ị na-aga ọfọ ka ihe onye ga-adị iche na ọfọ ị na-agọ. Ị mara ya gị na-eme ya kwa na ịma bido mee n'ụbọchị taa. Eke, Orie, Afọ, Nkwọ a nwere ihe ọnọchi n'ụwa. And ọkwa ofu ihe ahụ ihe ndị na-akpọ secret court. Ọkwa ofu ihe a ka ha ṅomiere na-emekwa n'ụdị nke ha. Ị na-aghọta? Kama na mgbe ụfọdụ ha na-eji emegide mmadụ, maka na ihe ọ na-eji eme mma ejikwa emegide mmadụ. Mmụọ a na nwere ihe ha nọchiri anya ya n'ụwa. And ihe ọ na-eme n'ụwa, nye ji ogwa na enweghị ihe ị ga-eme n'ụwa ghara iji mmụọ a na ọ ya mere ndị Igbo ji akpọ ha. Ị na-aghọta? So mmụọ a na-anọchi ihe dị egwu n'ụwa. Eke, Orie, Afọ, Nkwọ nọchi ihe na-anọ dị mkpa n'ụwa. Eke bụ ọkụ. Enweghị ihe ọbụla ị ga-eme n'ụwa ahụ. Ị na-eshi nri o, ị na-eprịntị akwa, teknọlọji, ihe ọbụla ị na-eme n'ụwa ọkụ, ị ga-ejiri ọkụ were mee. So eke ebe ya wụ ọkụ. Ndị Igbo na-akpọkwa ya ekekere ụwa. Ekekere ụwa. Na omenala ndị Igbo, ụbọchị dị nsọ ụbọchị Eke. Ọ ya kpatara ụbọchị Eke asị gị na eji Eke eji ụbọchị Eke alụ nwaanyị na omenala Igbo. Eji ụbọchị Eke aga ọrụ na omenala Igbo. Eji ụbọchị Eke mee ihe dị iche iche maka ụbọchị dị nsọ, ụbọchị a na-echeta ekekere ụwa bụ Chukwu Okike abịa. Ihe ọzọ bekwere ndị Igbo ji eme ihe kwere ndị Igbo ji eme agwọ ndị Igbo na-akpa Eke. Ihe ndị Igbo ji akpa agwọ ahụ Eke bụ na Eke bụ na ọ signifayịrị ihe dị nsọ, ọ na-egosi ihe dị nsọ. Maka na Chukwu Okike abịa ma ihe dị nsọ n'onwe ya. Asịkwa m na Eke ahụ Chukwu Okike abịa ma ọ gara ịghọtaghị m ma na-ara ndị iberibe ka oribe. So ịwọchi Eke ahụ anaghị egbu ya egbu n'ala Igbo, maka na enwe ihe ndị Igbo ji eme ihe ga-akọwa na maka ndị na-enweghị nghọta. Ị na-aghọta? Enweghị ndị Igbo ji eme ga enweghị ihe ọ na-egosi n'ala Igbo. So ọ ka ndị Igbo ji ebu ụzọ, Eke na-eji ebu ụzọ na ahịa ndị Igbo, ekekere ụwa. So Eke a na-adị nsọ, ọ ya mere ndị Igbo anaghị egbu ya. And ihe ọ na onwe ya nọkwa na-ata ata. Sọsọ ya bụ agwọ na-enweghị elo, ọ naghị ata mmadụ ata. Ya mere ọ naghị ata ata, rukwa egbe echi ọ naghị ata ata. Ha bụga na ọbịaji na-egbu ya. Iwe na-ata agwọ, ị ga-ahụ na egbu agwọ, a na-ewepụ elo agwọ, mana Eke a na-ewepụ ya elo. Enwere kasị iwepụrụ ya elo, nweghị elo, ọ naghị ata ata. Ihe orite nwere ike ịgba ụwa asị, mana ọ naghị emoto ochie, ma ọ na-agba asị n'ike. Ị na-aghọta? Ọ naghị ata ata, ọ dị nsọ. Ọ ya mere ndị Igbo ji anaghị egbu ya egbu. Ọ ya mere ndị Igbo ji akwari ya ugwu. Ị na-aghọta? Ọ dị nsọ dị egwu. So Eke a na-abụ ya bụ ekekere ụwa, and ọ nọchiri anya ọkụ. Ọ ya mere ndị Igbo ji asụ na Chineke wee ọkụ na-ere ere, na enweghị pụrụ ịfụ ya anya, na ịfụ ya anya ya reghị na ọkụ na-ere ere. So Eke wee ọkụ. So ụbọchị dị nsọ n'ala Igbo. So ya kpatara ọ dị mma ngwa onye Igbo ị na-aga ọfọ ya na-esi abụ Eke gị kwuo maka ekekere ụwa. Eke ketere m oke ọma, ketere m ọganihu, ketere m ọdịmma, ketere m ihe akụ, ketere m ihe enwe, ketere m akọnuche, ketere m amamihe, ketere m ihe dị mma ga-ego ọfọ. Ọzọ bụkwa Orie. Dịka si ugbu a na ihe na-anwe ihe ọ nọchiri n'ụwa, enweghị imegido n'ụwa ghara iji ihe a were mee ihe. Orie ahụ nọchiri mmiri. Ịma mmiri, enweghị mere n'ụwa ghara iji mmiri were eme ihe. Enwe mmụọ ndị be anyị na-akpa mmụọ ndị Igbo na-eme a na-akpọ ngene, mana mma akọwa ya na mgbe ọzọ. Mmiri ka eji mmụọ ahụ were eme. So Orie bụ mmiri ka ọ bụ. Enweghị mere n'ụwa hapụ mmiri. Mmiri
ezoro onye ọma na-ezoro onye ọjọọ ọ na-eme ka ihe akụrụ ubi puo ọ na-eme ihe dịrị mmadụ mma mmadụ ji mmiri esi nri mmadụ ji mmiri eme ihe na ọ ya mere Fela ji wee so water no get enemy ọkwa ya mkwe ndị be anyị ji aga na mmiri achụ aja enwe mmụọ nọ na mmiri mmụọ dị ike na mmiri ka ike niile ike nọ na mmiri dị too much akụnụba dị na mmiri karịa akụnụba dị ebe ọbụla mmiri gold bụ na mmiri diamond gold bụ na mmiri crude oil ihe ọbụla akụnụba ego bụ na mmiri ka ọ nọ so ike dị na mmiri mara ihe m ga-akọwa na ka m ghara ịba n'ime nnukwu so orie ewu mmiri so ị na-aga ọfọ ndị na-aga ọfọ ọfụma maka esi eji orie mana ihe m ga-akọwa ebe a mana mgbe ụfọdụ ka mgbe ọzọ ka nkọwa ya eke orie ọzọ bụ nkwọ bụ ikuku ndụ nkwọ nọchiri anya ikuku enweghị ikuku ga-adị onye ọ na nwụọ ikuku ga-adị ma ahịhịa dị n'ubi ihe niile anwụọ ikuku ọya mere ndị a na-aga na mmiri were ọsịchi ikuku ị na-aghọta ikuku nkwọ nọchiri anya ikuku ana ikuku si n'elu abịa afọ bụ ya afọ ala afọ ihe ọ pụtara bụ afọ na-amụ ihe ọ na mmadụ ọ ya ka ndị ụka ji eso na person we come from dust, we are returning from dust. afọ ya bụ ala mụrụ onye ihu mụrụ onye azụ ala n'ala ka ihe akụrụ akụ na-epu n'ala ka a na-arụ ụlọ n'ala ka a na-eli mmadụ n'ala ka a na-anyụ nsị ihe ọra na-eme n'ala ihe ọra na-eme n'ala ọ ya kpatara na ndị Igbo anaghị ere ala na nwaanyị anaghị ere ala n'ala Igbo maka na ala bụ nwaanyị elu bụ nwoke nwaanyị ree ala ọsọ ka ọ bụ ọ ya kpatara nwaanyị anaghị alụ nwaanyị n'ala Igbo nwaanyị ree ala ọnọdụ ka nwaanyị okere nwaanyị ibe ya okere nwaanyị ibe ya di ndị arụ ka ala Igbo so ị bụrụ nwaanyị n'ala Igbo ị na-ere ala kwụsị ya arụ ka ọ bụ nwaanyị nnukwu azụ ala n'ala Igbo nwaanyị chọọ ịzụ ala enwe ka esi eme ha bụ ka na civilization bịara na-emegherizi emegheri ị na-aghọta ihe m na-agwa gị ha so afọ nwaanyị mere ndị na-aga ọfọ gị sa afọ fọtara ya ihe ọma fọtara ya agadi fọtara ya ego fọtara ya akọ n'uche fọtara ya amamihe fọtara ihe dị mma afọwa ala igweghị ga-eme n'ala ihe na mkpọrọ ọya mmụọ ka ha bụ ebe akọ ndị Igbo hibere ọdịnala aka na-eso n'ọdịnala bịaghachi n'ike na ebube ya ihe ojidi ka ọdịnala ka na-eme otu ahụ enwe ndị ọya mere ji na-agbasa ozi ọma ka ndị Igbo lọghachite ebe mmadụ ole na ole ga-ebido mmemme nkọwa mmụọ na mewe ọdịnala na gị ọdịnala were iwe beghachi ike na ebube ya krọsh ya chọọchị gịnị bụ chọọchị ala aka aha gaa ndị okwu ndị Igbo na okwu ndị Igbo na-agbanwe agbanwe okwu ndị ichie anaghị agbanwe ọ ya okwu Chukwu na ọ bịara ije nwa ụla na ụka bịara abịa n'ụwa so ụka laga alaga ya laa n'izu ọla n'ọnwa ụka alagbe ndị ohere ụlọ ụka niile ha nara ha rụba oge ga-adị mgbe oge ga-adị mgbe anyị gara n'ime ebe a na-eme nzukọ mụọ na-agwa nke bụ eziokwu dee ihe m gwara na ụka niile ha na chọọchị niile ha na-arụ oge ga-adị anyị nwa ga na-eji ya ga-anọ n'ime ya na-eme nzukọ bikọs onye ọ na-aga gọzie mmụọ na onye ọ na-aga Chukwu ya kpọwa chi ya na ihe ndị ọzọ so afọ ya wụ afọ mụrụ ụwa nwaanyị ka ọghọ nwaanyị na-amụ nwa ọ ya mere n'ala ka a na-aka ihe n'ala ka ihe na-epu n'ala ka ji na-epu ị na-aghọta enweghị ndere ebe a chọrọ iji wee kọwa ya ọkwa these 4 market days na ya the 4 world pillars of the earth ọkwa ya the 4 forces of the world ịbịakwa na gọọmenti ndị gọọmenti na ha so they will have the 4 forces of the world, what is armed force, police force, air force and the naval force. 4 okay ori afọ nkwo ihe the forces that rule the whole world nye ndị ọzọ wuji sub ọkwa ihe m na-agwa bụ na eke ori afọ nkwo ya the 4 spirit ndị Igbo hibere ọdịnala ha ọ ya the 4 world cardinal points south and east west north and south enwekwe 4 sub cardinal points south east south west east west and north east ndị be anyị na-enwekwe eke ukwu eke nta eke ukwu eke ukwu eke nta nkwu ukwu nkwọ nta afọ ukwu afọ nta orie ukwu orie nta ọkwa ya wofu ihe a ndị be anyị na ka nke anyị dị ka anyị na-ekwu ihe a the 4 forces of the world ndị mmadụ obodo niile nwere ya armed force ha dị charge ala ọ ka okwu ofu ihe a because armed force ala defends the land of the society. Then police force they defend the society themselves. They protect society from crime, corruption and all that. Police force. Then air force they protect the air. Ndị ọ na-aga esi n'ikuku abịa egbu ndị mmadụ. That is their work.
air forces. That's why they rotate around the air. Ihe ọ na-ga-eshi n'ikuku were abịa egbu ndị mmadụ. That is the air force. That is their work. They protect it. Them naval forces, mmiri, ihe ndị ọ na-ga-eshi na mmiri abịa were egbu ndị mmadụ were eme ihe ọjọọ n'obodo. The air forces are there to prevent it. Ọ ya the 4 market days ndị Igbo na-eme. Ndị be anyị nwekwara ihe niile a mgbomgbomgbomgbo enwere warriors, enwere ike nga, enwere ihe niile a kama ndị ọcha bịa mezie ya, but we are bringing it back again. Enwere ihe ndere ebe a iji wee kọwa ya, ma mụ na nwee ike ịhụ ya ọfụma. Lee ya ebe a: nkwọ, eke, fire, afọ, x, eke, orie, mmiri. Ọkwa ya ka ụkwa ihe ndọcha cross a ndọcha kpọkwara ya eji aghọrị ya ebe ọkwa ya ka ụka cross a, mana sịkwa m na bụ eruga cross ọ dị n'omenala anyị o. Cross bụ ihe ha ji eme, ha jikwa eme symbol of oppress. Cross oppressing the sport, oppressing us here. Onye ha ji use ya eme. Eme ihe na-akpọ triangle of Solomon. Ọkwa from this ebe a ka esi nwetakwa this datin ịkọ ya triangle na ọka nọchikwa n'anya ihe a na-aghọta. Ịkakwa ya ọzọ ọka ya ihe a na-akpọ triangle of Solomon, mana ha anaghị etiga cross a, ha na-abịa wepụ ya cheka nkagharị ya ka ọ nọ ha. So ihe a na-akpọ Star of David ka ọ gịrị ndị Israel si na ihe na ọkwa 4 market days a ka ha kisiri ihe lekwa ọkwa ebe a ka chiwe drive ya mee nke ha. Ị na-aghọta ndị Igbo ka chọọ na ọdịnala na omenala ọkwa ya bụ ihe ga-azụ anyị n'obodo ahụ. Ọdịnala na omenala enwekwa ihe ọzọ. Ndị ụka ọkwa mgbaghachi ihe ụka mmiri kwere okwu na ụka ibido n'isi kpọọ ihe ọpụta bụ okwu na ụka. Okwu na ụka ka ha ụka n'ala Igbo kamgbe okwu. So ihe mgbe na onye Igbo n'idire bụ ịchọpụta mmụọ a na-eme ya. Ọ ya ọdịnala bịa ya bụ ala Igbo dịkwa mma ọzọ. Ya bụ na ọnọdụ a anyị nọ n'ala Igbo ọ dịghị mma bido ọ bụghị bịa ikpe ekpere kamgbe ka anyị na-ekpe ekpesi 1800 aka ụka sisi 1800 enweghị mgbanwe, kama a ga-enwe mgbanwe ihe ọ na-adị njọ. Ọkụ omenala ka anyị ga-ememe kpọwa na eze Chukwu okike abịa ma ọkụ ebe a ka ndị ebe akwa ka ndị ọcha hiwere ihe niile ha shiwe ngobiri nke anyị mebichie nke anyị ha na-emewe nke ọ na-adịrị ha na mma. Eke, Orie, Afọ, Nkwọ ọka ụka ihe m ka na-ekwu. Ya bụrụ na ngwa na onwe uwe onye ụka ka na-aga ahịa ka dị n'obodo, omenala alaga ha alaga. Omenala epe igwe, omenala ya bụ di ala, ihe na-asụ di ala ọ ya omenala. Ya bụ na Eke dị n'obodo, Orie dị n'obodo, Afọ dị n'obodo, Nkwọ dị n'obodo. Ngị bụ onye ụka na-aga ya, ngị bụ onye ụka na-azụ ahịa ebe ị na-azụ azụ, ị na-ere ebe ahụ ọdịnala na-abịa. Gaa ga-edetukwe na akwụkwọ ọzọ so na mmanwụ nwa ọfọm onye ji ya kwuru na ọdịnala na-abịa n'ike na ebube ya. Enweghị onye pụrụ ịkwụsịwa ọdịnala. If you try it, you die. Maka na ihe ahụ mmụọ dị ike ka ọ bụ. So ihe a ga-eme ka ọdịnala abịaghachi Igbo, ngwa bụ onye Igbo bido mewe ọdịnala ebe ọbụla ị nọ, ị n'obodo Igbo, ị n'ala Igbo, ị n'ala Yoruba, ị n'ala Hausa, ebe ọbụla ị nọ bido mewe, chọpụta ihe na-eme n'ọdịnala bido mewe. Ọ ya dị mma. Chọọ nzu, chọọ tụma nkwụ n'ala, rụọ agwụ, chọpụta onye chi gị bụ, meme ihe niile dị mma. Omenala bụ ya ihe dị mma. Ha bụga ihe a na-akọtọsị ya egburu mmadụ emere nke a, ndị be anyị gburu ejima, ndị be anyị mere nke a nụ asa anyị mere, ndị be anyị mere ma ọ bụ eziokwu ma ọ bụ asị ya mere ọ dịghị mma ka anyị modelize ya n'omenala, megharịa ya otu dị mma. Ọhịa ndị ọcha na-eme dị ya omenala ha na-modelize ya na-emegharị ya ọ na-adịrị ha na mma. Ọhịa anyị ga-emodere ya na mma. Ndị be anyị daalụ dodere unu nke onye chiri ya zere ihe ọna dị mma ya ruo onye ọna bụ onye Igbo aka, ruo ndị na-ege m ntị, ndị na-akwado m, ndị na-ekwu nke dị m mma, udo dịrị ndị na-ekwu nke dị na-adị mma, ndị na-akparị m nọ ama m na iberibe ka ọ dara ọfọ na-aga ọgwụ nkọ mara ihe, maka na onye ọna mụkwa nwa chọkwara na ka nwa ya mara ihe. Ọkwa ndị Igbo mụrụ ụmụ, ndị Igbo mụrụ amụ ụnụ kọnụ da iberibe ya mara na ihe ndị Igbo mara na ihe ọfọ ọmụmụ ihe ka na-aga na ndụ na ime ndụ niile. Mara na ihe ndị Igbo na-ewu ewu na unu ezuzu ji na nzuzu akarịka na ndụ ụnụ ndị Igbo. Ọ ka bụkwa ya mmụọ na ahụ Eke, Orie, Afọ, Nkwọ ọgịnịdọ Eke, Orie, Afọ, Nkwọ mmụọ dị ike. Iwere ndị akwadocha mmụọ, iwere ndị akwadocha ihe na dis ọkwa ya ọ na-eme gabada ya ọkwa ya ochie. Daalụ ndị Igbo ka ọ dị ya na ọgbọlịta kacha na obodo nsi dodere ụnụ.